na nwe nwa ya na-ere kwata mgbe na-asị ya nke kwa n'ugbu a na-asị na nke na n'oweji onye ọgwụ amụ na nke na oweji ma bata na nke nwaanyị na ya elego ya na nke ozu nwoke na m nyere ya aka na nwaanyị nyere aka ya na idiri nwa nwoke ka ya gote ogologo ofu na ọtago okpokite wela ndị na nwa ma wesa biko ndị na mmadụ ele mma ihe gbasara ọrụ ya onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala mmadụ ole na ole bụ ndị a na-enyo enyo dịka ndị aka ha dị n'ịtọrọ na ire ụmụaka. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị gọọmenti akparala di na nwunye ha na otu nwaanyị ọzọ bụ ndị a na-enyo enyo dịka ndị aka ha dị n'ịtọrọ na ịgba mgbere ụmụaka n'obodo. Nke a mere n'obodo Ifitedunu nke nọ n'ime okpuru ọchịchị Dunukọfịa n'ime steeti Anambra, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe onye kọmishọna na-ahụ maka okwu ụmụ nwaanyị nke ama dịka Commissioner for Women Affairs bụ Oriakụ Ifi Obinabọ nọ wee na-agba ha ajụjụ ọnụ. Dị ka ha siri kwuo, otu nwaanyị n'ime ha bụ ndị a na-enyo enyo onye nke aha ya bụ Ebere kwuru sị na ọ bụ nwaanyị nke ọzọ onye nke akpọrọ Temple bụ onye kwere ya nkwa na ọ ga-erebe ya otu n'ime ụmụ ejima ndị nke ọ mụrụ ọhụrụ, bụ nke o kwuru sị na o rebuola ejima nke ọzọ ere ma na-achọ ire nke abụọ ugbu a. N'aka nke ọzọ, ya bụ nwaanyị onye nke akpọrọ Temple kwuru sị na enyi ya nwaanyị nke ọzọ bụ Ebere agwabuola ya nyere ya aka na ya na-achọ otu ya ga-esi azụta nwata nwoke onye nke na-erube afọ abụọ. Ọ gakwara n'iru wee kwuo na ya gwara ya na ya achọghị itinye aka n'ụdị ahịa dị otu ahụ, ma kwukwa wee sị na ya malitere mgbe ọ gwachara ya bụ okwu wee chịrị ụmụ ya wee na-agbara ya bụ enyi ya nwaanyị ọsọ. Ụfọdụ ndị agbata obi ya bụ Temple na di ya bụ ndị pụtara wee gbaa akaebe kwukwara na wee sị na o teela ha na-enyo ya bụ Temple na di ya enyo dịka ndị na-etinye aka n'ịgba mgbere ụmụaka. A sịla na Solex sị kama lere onyonyo ya. madam o nwere ife dị n'ime o nwere ife na-eme mana o nwere ife na-eme gị so so webe nwe bari amba na ọchị ya si akwa gbogbo ndị ga-adazi n'ebe mgbe aka m na-ere ezigbo na abalị na agba ọsọ mobile oge nekwe na agbatị na azụ ụka na-ekpotire azụ nekwe bakasị mgbe aka siri nwa ma je bụta akpụ n'ile ka anyị nwere site o wepụza mbụ Mr. Arinze Chukwuasoro, ma bụ the chairman of village today. Thank you. And we're calling for very late in the night yesterday. But along the non-process of Ilewa and then I have Marando and all that. I know them yesterday because I joined Nando Kano, commander my team. On the phone. Same no well report yana enweta na onwe nwa ya na abịa atọrọ ụmụazị na-egokwu ụmụazị na ọ na village ya. So we say ya people around ka je mee arrest na nna nata. Understand? So we chọkọ ụmụazị we mee arrest onya dị ya yesterday. Ono na mgbago ebe a through we mee arrest. We cover kosi we mee truly from Ivako far again Sigo even up to the tune of 1 million. So but I kind of no. So after up to 3 persons sitting on a handcuff. One young man, this other gentleman. Okay, bro, gentleman, I did a handcuff. Madam, because near back cable. Can I forgive? I just I better on your back cable. How many? Won't cabania. Can you better can you each one not in a handcuff? Let me on a handcuff. This woman, oh, why am I not a I'm a taff from Mubu. Oh, I'm gonna go so I met us there at last. I don't know one that now when one what hey
ọ sị na na-emebu ikwu emebu mana na mechaa pụta taisi na-ebekwa akwa sị na nwa ya na ọnwa na dịka ya si oke mgbe na-asị ya nke kwa na ugbu a na sị na nke na n'ọwa eji onye ọgwụ amụ na nke na ọwa ejima bata na nke nwaanyị na ya elego ya na nke ozu nwoke wee si oke wee sị no problem na o nwere ọkwa onye n'idi ụdị ife a zana onwe n'idi ụdị ife a n'onwe n'idi nwoke ọta na-eme na onye ahụ mụchara nwa mụtara nwoke n'onidi nwoke ọ gachagwa na motherless ọ dịchara ọrịa mfe like that so anatazi m ịkọ ọrụ esizi m ebe nọ nata ịkọ ọrụ na village ma afụzi onye na-agwazi na ya chọrọ ime ihe a wee sị oke na nsogbu adịghị na ihe mere ahụ na ga-akpọgode mgbe akpọzi dị ma na-agwa na ọnwụkwa nke nọ na village anyị nakwa na ya dị interested ga-ebe ha gị na akara ya ọfụma na-abịa napụta so the arrest m oke ya chọrọ obere nwa ya chọrọ ihe nwa 2 years achọrọ nwa 2 years na-eti ya n'akwụkwọ ọ na-aga skuul ọpụta so wee si oke mmechasị a ngwa na ama na-ejiwe nka mmadụ aka nọtịrị bishọpa nke 2 years nwekwa ike ị ga-akpụta ịgachaga obodo les ọdị ọchara emechara ya so emechazi ya o wee sị oke nsogbu adụ ka ya bịawa so ọ bịazịa so anyị na dị woman pụtazịa woman asị anyị pụtawa ọya agụ anyị pụtazi ọya agụ pụta n'ọya agụ anyị pụta n'ọya agụ ọ sị na elugo na olugo so mgbe o ji wesị elugo ahụ ihe meziri wụ ọ sị anyị kwere agwọ anyị na akant ka anyị tinye nne ya ego ahụ pụta demand westa na netiri ego na akant na onwe ihe ya afọ anya na onwe ihe iji anya a na-etinye na akant pụta atigwala ego na akaụntụ na ọnwụ na ya fọzịa na-etigbu mgbu site na ego atiri mmadụ na akaụntụ ka ihe a ya gwa ndị mmadụ site ọkwa eziokwu so the woman wee mechaa the woman emechaziara baa ime ọya agụ sị na ya na-abịa sayị na ya na-abịa nga ahụ baa ime ọya agụ mgbe ọ baa ime ọya agụ a nọcha mechaa pụtazịa bonuza ya bawa keke ndị mmadụ na-ajụ nsị m nke ọ na-agbazi keke ugbu a na ka ezi ihe ukrobe sị na ma amụkwa ka m jụọ na ihe ukrobe wee jụọ ka ihe ukrobe ọ sị m na mmadụ siriọs na m hapụfe ya aka mmadụ siriọs na ya na mkpọzi a na fon so o wee baa keke pụọ ka kpọgide na fon kpọgide ọ na-ekwezi pik kọl ya kpọgide fon ya na-aga aza ya kpọgide ya n'ogbe mechazịa fon ebido gaba agaba ndị mmadụ wee sị ka ihe ukrobe plastic na free hand na ngwa anyị send their account number ya o send their account number ya so o send account number ya o ma send account number ya wee the man wee say ngwa na kwele gị ugwu a na otu ya esi wee ma and ya mọzọ ebe nọ na ebe gị keke na kwele gị ugwu a na ka etu esi ọma na ego ahụ abata gị na account gị ọ dịkwa mmadụ atụna n'anyị ka mmadụ atụna mụ na nwunye ya so wee nọ n'uso so that akwụrụ ụgbọ na kanta ka ama na ego apụta na kanta that's na ya do serious ọgbaziza fon ya pọta onye gbanyere fon ama kedu onye mgbe ha bịaziri bịa ọwụzi na asị na ya anya ka wee kwuo ha chọta ego abata na akaụntụ ya ọsịsa na ya dị serious so gbanyeza fon ya anyị kpọgide ya ọpọzi epipi kọl ya kpọta kpọgide line ya biza shop the man wee sị anyị wepụzi anyị na-ere bụ kwatara ya nawazi mana ọkwa ka anyị si wepụzi anya onye na onwere ihe ọbụla prezentịrị anyị anyị na-azịa nke ọ bụ oge gbanyeza fon ya kpọta kedu onye bụ onye a This woman. Oga, if you are aware of me now, you can you see my dinner come out?
So when the person no know what they only be as a goal with the do. So no know what they mean. So you put one on a hand cord. Now you do not. He genuine worker. And when of your relationship, so be a genuine or only like a mound of yours or single. Had the second or some first one in your cell, I saw so DJ got up, but so DJ win. Yeah, yes. The second one, and when you're home, not know your relationship, or no be as own to be a genuine or single. So the second one will require. You put Palia, Sogi, Jekwa, Gola, Japan, Wayne, Nikias Sogi, and let's say, then again a handful. Here, maybe on my get a queen. I fall down one from I you walk on our own name. What is that? I am one. So tell me something about how you walk. Well, good to bed. So for that, I'm going in India. I got 4 months. Then we're going to go to that. And if don't organize this, on a work any replacement, a pro account, Campbell, as also no manga, also no manga. The good thing would go, I can't go to the Gani. And I work as my account, manga. And I do good near to do. I was selling, I was selling 9 and I will be. I said, now, come on, I don't know to get that. Never go out. Temple on it. Now, for your bed. Nankano. Turn your home answer. The basic in the afternoon. Okay. Can you hear again? I want you to where that can I be a mobile of film? Mamma is not the meaning by uniform. So, Western Temple, put a Macona bomb temple, I'm going normal. Whatever was Malapi and my real name. So, what do you where do I was look at? I'm not on. Come when you feel for normally yours at the river. When I make when I come to see because simple to my people are around, still didn't be young. Maybe the Western Nana on the Yanni. Mania Moron. No one out there and yet to go by into Nada. Now, when you walk out, Namunia, I cannot mind you. Yanni didn't want to tell you what I do. To put the well and the other woman was I become the mother lemon. We must feel the young mother in my life. I'm here, but it's now not go for everybody. Which you do, but I am back. So no one was there. So what the login? Yeah, what's it? Now, where's the one? I'm not a man. No, it's not anybody else. So, I'm not a little now, can live, none make so. No, where was the one Western Nicholas in another money born young, but yet more morning, the Sarah was there. Now was there any other. I'm not there. I don't come by again. What I may again with yes, not you mother again. You saw that I never give you his alarm. You look easy. My one, I never at the road. Family. What was everything? But like again, her callable mamma. Callable table because you know it is. Well, not on your time. No one only again. Only 3 years more. Oh, yes, no need to lawyer. I can't be the people on our woman. When I said the favor of much of us, let's say one. Which are the Panamanian. But I'm one and Cassana wine out for you. Probably I want to be one number of you. So, if I can, all of the job, I'll go there. Come out of my mother by again. My car was some work with the wine. All the answer I went to go there back. Bend the body. Not all only one day, we don't know you have the man in the battalion, how long now. Someone had a furniture, but that one of all. However, again, Western Temple is that
Wesi na nyaka na introduce business. Makita kwa hiyo kwa ya me business na nyam me nyi obere ego nya. Nyam we yi na nya no ko ibe mu na ele we from ma. Si why not na ma chori me ya. Mbaba kwa ambasa ni na chupa mo na chesi ri na me. Ngari ya wuti wo to so ku kita ba o ya guje bunu yum na obodo mo. Papa. Ari an ole ku mbanye ke ko gwa ari na aga. Nke a bụ na nwa gị nke one dị taa. Nke bibi ya nke. Ọ bụ ejima. Nwa gị bụ ejima. Kedu nke ọ? Kedu ebe ejima ya nọ? Nche m isi na ọ sị na onye elego ofu ejima. Ọ gwara m ndanda ahụ sị na ihe a mụrụ ejima na nwoke na nwaanyị na elego nke nwaanyị na nke a nwoke amụkwa na nke a nwaanyị ọkwa n'abalị ka mma na ihe nwanụ ọ na-ekwu ụkwa nwaanyị ọ sọ na nwoke dị ya ọkwa ya so amarọ m and ọ gwara m sị m na m pịawara ya azụ ihe a ga-esi na bịa wee pụọ dadị ahụ ihe a ga-esi na bịa wee pụọ dadị ahụ ka mụ na nwoke dị biznes a na-edete so wee debe pịawaza ya azụ na na-eme otu a saa na mmadụ onye chọrọ ịnala gị ihe igosiri ihe ọwụ ịchọkọ onye gị ego na ọdụ pọsịbụl kwọtarụ ọsị na ya ga-epụ na biya ata nne na mụ na-ekwuchakwara ọsị m ya mee ya ahụ na mụ na-ese ahụ na ya apụta kwọtarụ ndị mmadụ laịn ya na-aza aga aga mgbe chọrọ ya wee gaa na biya ụmụ ya sị na ọnọrọ ya ọtagoro ọsịsọ onye aka ọ pụ so ọ sị na ọ bụzọ sọfụ ya maka ya ji ya pụọ ebe ọla ndezewu n'ukwu mụ na na-abọfụ na n'ukwu ahụ kwọtarụ anyị na-eso gbadawa ọya agụ a ebido ọsịsọ kwanyere ya ụgwọ a kwọtarụ ndị mmadụ wesị na ya na-akwanyere ya ụgwọ ya afụbeghị ihe nwaanya ya na-akwanyere ya ụgwọ Kedu aka nọmba onye bụ onye? onye ọ pụtara akant nọmba ọhụrụ m nwaji akant mba Kedu onye ji aka nọmba? onye ji akant nọmba ahụ demana ma nọ ya tụgo na aha ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nnetu anyị si eme ya deere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka a mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị ọ na-eso eburu anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo apịara m folo ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba nye n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu